Kabodu Mandigo, Nigeria Katanu, Nigeria Mono, Nigeria Lienu. Igbo Amaka Gburugburu. Igbo Amaka Gburugburu bụ ụlọ akwụkwọ ebe a na-akụzi asụsụ omenala nakwazi nka n'ụzọ ndị Igbo. Ụbọchị ọmụmụ ihe bụ ndị okenye Monday ruo Thursday 4 to 6 p.m. ụmụntakịrị Friday na Saturday 2 to 5 p.m. Ụlọ akwụkwọ a dị na 106 Egbe Road by Barricade Ezua n'akụkụ Open Christian Church. Maka mmụta asụsụ Igbo kpọọ akara ekwentị a 09056167692 maọbụ 08101278355 ọzọ 09056167692 maọbụ 08101278355. Igbo Amaka Gburugburu. Igbo Amaka Gburugburu maka ndị chọrọ ezi mmụta n'ebe asụsụ Igbo dị.